oke na-akalugo na mebula egwu bịa egwu akaluwa ya ka neme obu nwanne ya na-ekwe anya n'azụ echi dị ime onye mifo ga-amụ imejọrọ mmadụ ka iwe zaba odogwu akala irela mana fancha bụla ofu ọkwa nna agụ na na-ekpelu me egwu akalugo ka mụ ji bịa ihe okwu oke na-akalugo na mmọnwụ n'ala onye ịkpọrọ oyi gị onye a ga-egbu gị egbu onye ịkpọrọ enyi gị okwu ya ga-esu gị ogbo n'ọya ọjụ onye na-egbu oke na-akalugo na mmọnwụ na-agba ugboro na-abụ ka ekwe na-akpọ dike ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ chakọchakọ na amalala ogbe ncha onye chimeleze na ọ ga-echilili onye na-asị nwoke dali elu ya onye akọwa ebe nna ha si bịa egwu ụwa tụgbu ndị ọchụ dị n'eze miwe juru fobi ndị melemele n'iru ụgbọ mpete n'azụ agụ eje mba omere dịka ife ekwute okwu ọnwụ ụwa gba nkana ọfanyị na-agọ ka ọ dịrị Igbo na mma ndị na-alụ ọrụ na afa ga-alụta ego ndị olu oyibo ife ọma ga-eme kaisi na-alụ ọrụ mmadụ a ga-akwụ ụgwọ ndị ọrụ egwu na anyị ga-etite ego ọkwa nna agụ na na-ekpelu me egwu akalugo ka mụ ji bịa ihe okwu oke na-akalugo